Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu obodo, e nwere otu dinta bi n'obodo ahụ. Aha ya bụ Okafọ. Okafọ mara mma ile anya ma mara ka esi achụ nta nke ọma. Okafọ lụrụ nwaanyị nke mụtara ya ụmụ nwoke anọ. Site na nka igbu nta, Okafọ na-enyeju ezinụlọ ya afọ ma na-erepụ ọtụtụ anụ n'ahịa nke nyere ya ọtụtụ ego. O ji ego ahụ hiwe nnukwu ọrụ ubi bụ nke ụmụ ya na nwunye ya na-elekọta. Oge na-adịghị anya, nwunye Okafọ tụụrụ ime ọzọ. N'ihi obi ụtọ, Okafọ gara ka ọ chụta anụ mgbada iji siere nwunye ya nri. Nwunye Okafọ na ụmụ ya anọ nọrọ ruo abalị ma ha ahụghị Okafọ, ha wee rie nri abalị ma rahụ ụra. Ụtụtụ eruo, otu ụbọchị agafee, otu izu agafee, otu ọnwa agafeekwa, ma o nweghị onye hụrụ Okafọ. Nwunye Okafọ buuru afọ ime ahụ wee na-arụ ọrụ n'ugbo ha dịka kwa ụmụ ya nwoke anọ na-enyere ya aka. Oge ọnwa itoolu kụrụ ọnụ, ọ mụrụ nwa nwoke ọzọ nke mezuru ha ise. Mana Okafọ anọghị ebe ahụ ịhụ nwa ọhụrụ ya.